onye na-adị na mma enyocha mbụ n'ụtụtụ mkpụrụ ịgba atụwa enyocha mbụ na-egasị mkpụrụ egwu atụwa mmadụ ka ji aka Oge beli beli na ọfụma n'anya si ụtụtụ igwe mmadụ atọlọchị eze ndị eze dali nneta mụ na ebube eze onye ga-abịa ọdụdụ n'abalị ọnwa achara asụ ka nna wee bido ụwa mmeliri amala na-ekwute ịja nna ka nna alụ ịja nna ebe ọ na-esi osisi ọ bụ na nnụ na ovu n'ihu ọma nye ka ọ na-akụ ame achara asụ ka nna wee bido ụwa tupu anyị ejere ije ya bụ mmeliri amala na-ekwute ezi igbo nwoke mụ ya dị igwe gara ebe orebe igwe na-ere ebe orebe igwe na-ere ebe orebe ndị mmadụ ọgụ gboo uchu na nwa aka mụ onye kwụsị uchu na nwa alụ nwoke m oji nna ga alụ olu ndị ga-adị onye ndozi acha na ga-alụ onye ndozi acha na ga-alụ onye ndozi acha na ga-alụ obodo kamo onye ndozi acha na ga-alụ onye ndozi obi ga-alụ onye ndozi obi ga-alụ mapụ uche ọya dịrị mma onye ndozi obi ga-alụ onye ndozi obi ga-alụ onye ndozi obi ga-alụ onye ndozi obodo na-alụ uche na ofe egwu agba gị na-akpọzi ibe onye ndozi obodo na-alụ agba jebe ije mmanwụ ya nata na-emesi onye ndozi obodo na-alụ ọnụnwa dalụ dike ndụ asị na okpuru asị onye ndozi obodo na-alụ onye mmanụ obodo na-aga onye ndozi obodo achala bụrụ ibu achala ọbala ụba a na-enyere ndụ ka isigo ike daalụ elu obi ga-adị ezi ohi a na-enyere ndụ ka isigo ike ịja na aka ike nweta onye na-eme ya mara ya onye na-eme ya mara ya ogumọnụ mara onye na-eme ya mara ya onye na-eme ya mara ya ijiga aka njiga ọmalike ọnọdụ ugwu ọ ga dị mma nwa nwoke alụ elu oge ga-adị testi nwoke mmadụ onye obodo eze onye obodo eze nọ onye obodo eze nọ onye obodo eze nọ onye obodo eze nọ eze Igbo nọrọ daalụ ụlọ n'ihi ga-aga nna ọ ya dịrị mma
nata nyawo. Ozo chi won ko naka. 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 Ozo oya dole gi ma chi mo. Dawo lu ni ga de oyi mo. Dawo ni ga de chi mo. Dawo ni ga de.
does it on the ice? I can imagine that condition. I'm not running. I'm not coming to the John Naki, what I come. I'm going to walk on a national. The only money goes in a national. Oh, but a national, where is your good? You does it all. Mamma, no matter what, when you do that, would you watch a life? What I'm not you when you does it. I'm gonna walk up down. When you do that, when you do would you watch a watch like I do? When you go much on the gun, when you do the gun, you are my new church.
chọrọ onye gachukwu n'ihe oyi niile dị mkpa ọbịa dị egwu ya na-eji ọ ga-adịrị ya mma jeredere Chineke nwa obodo alụghị ya na-emezigbo ọbara ọbụla Uchina nwata anyị ga-abụ Uchina nwa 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 anyị ga-abụ Uchina nwata mma nwanyị na-akpọ Uchina nwa anyị ga-abụ mma nwa ji agwa gị Uchina nwata dike Uchina nwa anyị ga-abụ Onye obodo eze nọzikwa anụmanụ oge Uchina nwa anyị ga-abụ onye obodo eze ya dị eze onye obodo eze ya dị onye obodo eze ya dị eze onye obodo eze ya dị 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 Poste da logo no sono poste Bora bora zayane Da logo no bora zayane Bora bora zayane Da logo no bora zayane Bora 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 bora zayane Jabata onye obodo eze jụrụ onye obodo eze ya dị onye obodo eze ya dị testi onye obodo eze ya dị onye obodo eze na ọ ga-adịrị onye obodo eze ya dị idesa ego kwụsị ka itinye igwe onye obodo eze ya dị onye obodo eze na ọ ga-adịrị gị mma testi onye obodo eze ya dị nwa bụrụ ngwa onye dị onye obodo eze ya dị nwa bụrụ ngwa onye dị onye obodo eze ya dị nna m chọ na abụmoru abụmoru ebe onye obodo eze onye obodo eze ya dị adị chọ na abụmoru abụmoru ebe onye obodo eze onye obodo eze ya dị ebe abụmoru esala ahụ ndị asara na onye obodo eze ya dị Onye